ụzọ abụọ na asaa, ụzọ abụọ na asaa, ụzọ abụọ na asaa, nkeji abụọ na asaa, nkeji abụọ na asaa, nkeji abụọ na asaa, meaning 2/7. Ụzọ abụọ na asaa, ụzọ abụọ na asaa, ụzọ abụọ na asaa, nkeji abụọ na asaa, nkeji abụọ na asaa, nkeji abụọ na asaa, meaning 2/7.